na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka n'ụwa tata, na ndị nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, Bon Davis na Angela Bon Davis Ofegbu na-enye Chineke ekene maka ebere ya site n'inye ya ikike werekwara ike tinyeli ya wee nọlue n'obodo anụnwa ọgụ ara abụọ na ịtọ eri oge anwa were na-alụ ọlụ wee na-ejezi nka ezumike. Ị na-ekene Chineke n'ụzọ pụrụ iche akwụkwọ niile ya gụrụ n'ime ya were nụọ di na nwunye zụọ ụmụ ya arụ adị ya wee nwee ike ị na-ekene Chineke na ọ bụ nnukwu ihe aṅụrị. Skọlọg Amaka na-enyekwa Chineke ekene ihe ha yọrọ Chineke wee nụ mkpu onuva. Ezinụlọ CY na Loretta Ogunna ya na-enyekwa Chineke ekene maka mmanya niile n'isi ezinụlọ ya were na-ayọkwa ka o si etu a na-agọzi ha na-echekwaba ya na ezinụlọ ya n'ọdịnihu. Ezinụlọ Amụchie na-ayọ ka Chineke n'eluwere ebere ya aka o ji agwọ ya wee bịa n'isi nwa ha Ezira Ọmọle ka o sikwa na akwọ ya anụnwa were fụta n'oge adịghị anya. Ezinụlọ Amụchie na-ayọkwa maka mkpụrụ obi Fidelis Amụchie, nne na nna Ikemdịnachi Nwoko na ndị be Nwoko niile na-ayọkwa maka mkpụrụ obi Ikemdịnachi Nwoko. Fidelia Nna Chetam na-ayọkwa maka mkpụrụ obi Charles Dike na Raymond Dike. Monica Ogbuafọ na-ayọ maka mkpụrụ obi Stella Eze Okoli. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Ezinụlọ Amụchie na-ayọkwa maka mkpụrụ obi Elizabeth Agọmmụọ ofu arọ a na-elote o ji wee rapụ ụwa nke anụnwa. James na Patience Nwosu na-ayọ maka mkpụrụ obi Emmanuel Nwosu bụ nna James Nwosu nke Pianje. Bon Davis Ofegbu na-ayọ maka mkpụrụ obi nwa ya nwoke Ibeakalam Hamilton Ofegbu na Susanna Chinyere Ofegbu. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Chineke jike niile dị ebi ebi nnakasị obiọma, anyị ga-ekele maka ezinụlọ ndị kupụtara nwa ọfụ nke nyefe n'ụlọ nsọ gị n'ụbọchị tata. Anyị na-ya ka isi n'aka nzukọ gọzie ya nwa bụ nwa, gọzie ezinụlọ, gọzie ikwu n'ibe, gọzikwazi anyị ncha. Ka nwatakịrị nwa bụrụ nwa nke gị, nke ngọzi gị bụ Chineke ga-edu ụbọchị ndụ ya niile. Bụrụkwazị nwatakịrị ga-ewetara ndị mụrụ ya obi aṅụrị, wetakwazị mmadụ niile obi aṅụrị. Gọzie ndị nne na nna enweghị ike inweta ha ga-eji wee zụọ ya nwa bụ nwa ọfụma. Gọzikwazi anyị ncha bụ ụmụnne fa n'ọnụ wee na-agba akaebe na ekele nke anyị nye gị n'ụbọchị tata. Mgbe iji anyị nke ụwa ga-agwụchazie ka anyị ncha site na ebele na ezi ọrụ mara dị ngọzi dute na aṅụrị nke ndị ebighị ebi site na Kristo onye nwe anyị. Ka Chukwu jike na-egọzi unu nna na nwa na mmụọ nsọ. Amen. Na nwa na mmụọ nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne na Kristi, site na amara nke Chineke, anyị nche ezukọkwa n'ọnụ ọzọ n'ụlọ nsọ anyị iji wee fee Chineke ofufe ụbọchị nke tata. A na-ele olile maka transfiguration of the Lord, mgbanwe nke dị nwunye Jesu Kristi gbanwere n'elu ugwu wee gosi ebube ya na otito ya. Agbapụtagala anyị ndị na-anyị bara anyị n'ụzọ pụrụ iche ka anyị tiezie na mba anyị ndị ọzọ n'emume ajamasị nke ụbọchị tata. Ụmụnna, ka anyị kpọrọ onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elu ha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị eme njọ, Kristi mee ebere. Kristi mee. Onye nọ n'aka nri nda na-arịọtara anyị Chukwu arịrịọ. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee. Onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu.
Otito dịrị Chineke. Mage. ka anyị rịọ arịrịọ Chineke nna anyị n'ime nnwogha dị ebube nke so otu nwa gị iwerela akaebe nke ndị agba ochie mee ka ihe omume nke okwukwe guzosie ike
ị bịakwara were ụzọ dị ịtụnanya mee ka anyị bụrụ ndị ijiri mere ụmụ gị n'ezie. Biko mee ka anyị bụ ndị ezinụlọ gị tọọ ntị n'ala n'olu nke nwa gị hụrụ n'anya iji wee tosi isoro ya keta oke n'ala eze eluigwe site na dị nwa anyị Jesu Kristi nwa gị onye gị na-adị ndụ na-achị ịdịkwa n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Daniel. Anọkwa m na-ele anya hụ ka edoziri ocheeze dị iche iche ebe onye ahụ na-arị site na mbụ nọdụrụ n'ocheeze ya. Uwe ya na-enwu ka akụ mmiri igwe, isi awọ ya na-acha ka ajị anụ na-achagba. Ocheeze ya bụ ire ọkụ nke ụkwụ ya dị ka ụkwụ ụgbọala na-enwu ọkụ. Osimiri nke bụ ọkụ si n'ebe ahụ ọ nọ na-enwupụta. Puku kwuru puku ndị mmụọ ozi nọ ya gburugburu na-ejere ya ozi. Otu akwa nde ndị mmadụ guzoro gburugburu n'ihu ya na-eche ka o kpee ha ikpe. Ọ dịghị anya emeghere ụlọ ikpe bido ịtụpe akwụkwọ dị iche iche. Mgbe m nọ na-ele anya n'ime ọhụ abalị ahụ, ihe ọzọ m hụrụ bụ ọbịbịa nke otu onye yiri nwa nke mmadụ. Ọ bụ igwe ojii ka eji bubata ya n'ebe ahụ. Onye ahụ bịara nso n'ebe onye ahụ na-adị site na mbụ nọ. Edubatakwara ya n'ihu ya. E were ike ọchịchị na ebube ịbụ eze n'ebe mba niile dị n'ụwa nọ nye ya. Agbụrụ niile na-asụ asụsụ niile nọ n'ụwa wee na-efe ya. Ya bụ, alaeze ga-adịgide ebighị ebi nke anaghị anapụ. Ịchị eze ya bụ nke na-agaghị agwụ. Okwu nke osebụrụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ onye nwe anyị bụ eze kacha elu n'ụwa niile. Onye nwe anyị bụ eze, onye nwe anyị bụ eze kacha elu n'ụwa niile. Onye nwe anyị bụ eze, onye nwe anyị bụ eze kacha elu n'ụwa niile. Onye nwe anyị bụ eze ka ụwa niile ṅụrịa, ka ala niile na-agịga osimiri ṅụrịa ọṅụ. Urukpu na ọchịchịrị gbara ya gburugburu. Ezi omume na ikpe nkwụmọtọ ka eji wuo ntọala ocheeze ya. Ọ bụ eze, onye nwe anyị bụ eze, onye nwe anyị bụ eze kacha elu n'ụwa niile. Ụkwụ na-agbaze ka mgba n'ihu onye nwe anyị, n'ihu onye nwe ụwa niile. Mbara igwe na-ekwupụta ikpe nkwụmọtọ ya.
mmadụ dum ga-ahụ ebube ya. Onye nwe anyị bụ eze, onye nwe anyị bụ eze, onye nwe anyị bụ eze kacha elu n'ụwa niile. Onye nwe anyị, ebe ị bụ onye kacha elu n'ụwa niile, ị kachasị elu niile ndị ọzọ elu. Elu ụwa niile, onye nwe anyị bụ eze, onye nwe anyị bụ eze kacha elu n'ụwa niile. Ọ bụ eze, onye nwe anyị bụ eze, onye nwe anyị bụ eze kacha elu n'ụwa niile. N'elu ụwa niile, onye nwe anyị bụ eze, onye nwe anyị bụ eze kacha elu n'ụwa niile. Ihe ọgụgụ enwetara n'akwụkwọ ozi Pita dị Asọ dere. Mgbe anyị kụziri unu na onye nwe anyị Jesu Kristi ga-abịa ọzọ n'ike na ebube, ọ bụghị akụkọ ifo nke mmadụ si n'obi ya chepụta ka anyị kọrọ unu, kama anyị na-agba akaebe na anyị jiri anya anyị hụ ugwu eze ya. Chineke Nna kwanyere ya ugwu, bịakwa jaa ya mma. Ugwu eze ahụ kacha ugwu eze n'onwe ya gwara ya okwu sị, onye a bụ nwa m hụrụ n'anya, onye ihe ya na-amasị m. Anyị jiri ntị anyị nụ ihe a mgbe olu si n'eluigwe gwara ya mgbe anyị na ya nọ n'ugwu dị asọ. Ọ pụtara na anyị nwere nkwado nke ihe eburu n'amụma. Ọ bụ ihe ziri ezi ịdabere n'ihe eburu n'amụma, were ya ka mkpanaka eji ahụ ụzọ n'ime itiri, wee ruo mgbe chi ọbụbọ na kpakpando ụtụtụ walitere n'obi unu. Okwu nke osepụlụwa.
ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu kpọrọ Pita, James na nwanne ya Jọn duru ha ligoro otu ugwu dị elu. N'ebe naanị ha nọdụrụ, Jesu hụghara onwe ya n'iru ha, ihu ya wee na-egbukapụ dịka anyanwụ, uwe ya na-enwu ọcha dịka ìhè. Na mberede, Mozis na Elaịja pụtara n'ebe ahụ, ha na Jesu wee na-akparịta ụka. Pita wee sị Jesu, Onyenwe anyị, ọ dị mma ka anyị niile nọdụ n'ebe a. Ọ bụrụ na ọ masịrị gị, aga m ewu ụlọ mbuke 3 n'ebe a, otu nke gị, otu nke Mozis, otu nke Elaịja. Mgbe ọ bụ okwu n'ọnụ, otu igwe ọcha na-enwuva bịara bugide ha. Olu wee si n'igwe ọcha ahụ daa wee sị, onye a bụ nwa m hụrụ n'anya, onye ihe ya na-amasị m, nụrụnụ okwu ya. Mgbe ụmụazụ ya nụrụ ihe a, ụjọ budara ha n'ala. Jesu bịara ebe ha nọ, bitụ ha aka sị, ngwa bilienụ, ụjọ atụla unu. Mgbe ha welitere anya, enwekwaghị onye ọzọ ha hụrụ ma ọ bụghị naanị Jesu. Mgbe ha si n'elu ugwu ahụ na-arịdata, Jesu dọsiri ha aka na ntị ike sị, unu agwakwala onye ọbụla ihe unu hụrụ ruo mgbe Nwa nke Mmadụ ga-esila ala n'ọnwụ bilie. Oziọma nke ose bụ ụwa. Anyị na-ekelekwa mmadụ niile ọzọ, ma ndị nọ n'ụlọ ụka anyị ebe a, ma ndị nọ ebe dị iche iche wee na-esonyela anyị. Anyị agbakọkwala ọzọ n'ụlọ nsọ anyị n'ụbọchị tata iji wee jaa Chineke anyị mma, ka onye ofufe. Tata okwu nke Chineke na-agwa anyị maka mgbanwe Jesu Kristi gbanwere n'elu ugwu wee gosi ebube ya. Anyị ncha na-achọ ya nwere ebube nke Chineke. Anyị na-achọ ebe ka mma, ebe makasịrị ibe ya. Olukwa anyị na-ekwesị mgbe anyị lụrụ n'ala ọma ahụ, oke ọṅụ ka anyị ga-enwe, oke ọṅụ ka anyị ga-enwe mgbe anyị lụrụ n'ala ọma ahụ, oke ọṅụ ka anyị ga-enwe, oke ọṅụ ka anyị ga-enwe mgbe anyị lụrụ n'ala ọma ahụ, oke ọṅụ ka anyị ga-enwe. Amen. Amen. Ụbọchị tata, ihe ọgụ nke mbụ na-ekwu maka ya nwa bụ alaeze nke Chineke, nke bụ sọ mma, nke anyị ncha na-agba ọsọ ya, na-enwe olileanya maka ya.
ọ bụkwa ya nwa bụ ala eze na ugbo eze ka e gosiri n'ebe ndị ụmụazụ nọ n'elu ugwu nke a gbara transfiguration nke a na-eliri n'ụbọchị tata. Anyị na-achọ ebe ka mma ọ dị n'ime mmadụ ịchọ ebe dị mma. Ọ ya nwa bụ ihe mere anyị ji wee gbaa agụ n'asaa wee nọdụ n'ebe anyị nọ n'ụbọchị tata n'obodo a anyị nọ n'ime ya, wee na-ekpesi ekpere ike ka ebe anyị si wee pụta dị mma. Ma na anyị na-eme anya etu ọ dị ka ọ na-anachi ya azụ karịa ma ịga n'iru. Anyị na-ekpesi ekpere ike maka imezi ya nwa obodo nke anyị si na ya wee banye njem. Ọ bụ ya nwa bụ iche ebe ka mma bụ ihe bụ anyị aga, nke ga-agagide wee lue na ya nwa bụ ana eze. Ụmụnne anyị ndị nọ n'ụlọ ndị anyị rapụrụ, ha na-ene anyị anya, ha kwenyere na anyị nọ ebe ka mma. Ha nwere ike ha ma ha ọnọdụ anyị nọ na ya ma etu ụbọchị dịrị onye ọbụla. Ikwusi ka ha sị gị ọ bụrụ na ọ dị ego ma na gị nọta ka ha jee as if na ọ dị ABC like that. So anyị na-ebe ekpele ka emezi ala anyị kịta. A na-asị na a na-eji ọgụ iji doziri ndị ọzọ obodo ha. Ebe unu edozibeghị nke ụnụ, ọgbaghara dị ebe niile. A na-asị Boko Haram unknown gọọmenti, unu edozichabeghị ya wee na-eji ala ọzọ iji dozi ihe. Ịnụkwanụ so nke ọzọ m nụkwara ama m na ọnụrụ ya bụ na enwere ndị anyị na-enye ọkụ. Asị na ihe dịka 70% ndị obodo ọhụrụ na-eyuzu ọkụ si na Naija pụta, ebe ndị be anyị nọ n'isi na ọkụ adịrọ. Ụmụnne na Kristi ọnụ nwere ka ihe ahụ dị, o nwere ka ọ dị ihe na-eme anyị si anyị n'aka, si anyị n'aka, si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka, onye ata na Chukwu ụta. Amen. O si anyị n'aka. Anyị wee na-ajụ emere anyị ihe eme. Anyway, so onye Chineke wee na-ekwu maka ebe ka mma maka ya nwaba anyị na eze nke anyị na-ebi n'ụwa anụnwa were na-ewube. The kingdom of God starts here. Ebe a ka anyị na-ebido. Ọ ya ma bụ njem ka anyị ji zukọ n'ụlọ ụka anyị n'ụbọchị taata dịka anyị si eme, iji wee fee Chineke anyị ofufe wee na-azọnye na ya ma bụ njem nke a na eze ebe ka mma finally nke anyị ncha na-atụ anya ya ma ọ bụ uche nke Chineke na mmasị ya. Mana ka anyị na-eme ya, a na-agwa anyị na anyị ga-ejisi ike iwube ya ma bụ alaeze nke ụwa anụnwa n'ụlọ ụka anyị nụnwa ebe anyị nọ na-efe Chineke. Anyị na-edozi ya, na-achọ ya mma. Ọ kwere ka anyị ji wee na-eme ya ma bụ Thanksgiving and Harvest nke anyị na-eme kwa arọ, nke anyị ga-edokọ n'ụbọchị tata ka anyị wee nwee ike wee na-achọkwa ihe anyị ga-eji wee na-edozi ụlọ nsọ anyị, ụlọ nsọ Chineke. Anyị na-eme ọfụma n'ụlọ ndị gara aga. Anyị na-ekene anyị ncha wee na-ayọ ka anyị merekwa ọfụma wee na-aga. Ọkachasị mgbe anyị bidoro n'ụbọchị nke tata, our monetized Thanksgiving Harvest and Bazaar, ka anyị jisie ike.
anyị megharị anya mgbe anyị na-abata anyị afụ na anyị na-epenti ụlọ ụka anyị ụlọ fụkwara ya ka ụlọ afọrọ ya o wee bụrụ ya anyị wee ekene anyị ncha ọkachasị mgbe anyị mere capital campaign ụnụ mana Los Angeles na anyị na-eme ọfụma abịa n'ebe communities ya nwere na anyị na-agbanị a na-asị ka anyị mekarịa wee na-aga amen. So mana anyị ma na ya nwebụ na eze anyị na-aga na ya ọ dịsịrọ mfe ọlụ dị ya a na-ada na-ekuni na-aga n'iru nke anyị fụkwara na ndụ ndị ụmụazụ Jesu ọ dịkwuru ha mfe. A gwara anyị na mmadụ ịtọ so wee jee na ya nwebe n'ugwu ebe Jesu gosiri otuto ya and ọ ga-edo anya na mgbe ha nọtara ha kọrọ ndị ọzọ ihe ha fụrụ ha bụrụ ya nwebe ozi ọma wee gwa ndị ụmụazụ ndị ọzọ na ndị ọzọ niile na-esokwa Jesu n'oge ahụ. Mana iji wee gwa anyị na ọ dịsịrị ha mfe ọ bụ eziokwu na ha fụchara otito ya n'elu ugwu mana mgbe Jesu banyeziri n'afụfụ gịnị mere? Ofu onye mere ngọnarị Pita, ndị nke ọzọ were distansi onwe ha. A gwara anyị n'ọsọ nsọ John the evangelist bụkwanụ onye nọ n'ukwu obe, ndị ọzọ niile wee gbawa ọsọ n'agbanyeghị the transfiguration otito ya ha fụrụ. Mgbe ọ na ngoda ya nwa transfiguration ya nwa ihe na-agbata n'uche sị ọ bụ na ndị ahụ fụchara otito n'ụwa were ọnọdụ wee dịkwa etu a ya na-egosi anyị na ọ dịrọ mfe. Kristi n'onwe ya ghọtakwa azịlị maka na enwe mgbe ọ gwara anyị na onu ndị ụmụazị ya na ka ife na fa gbatechara aka ma ọ gọnarị ya. Mba, n'agbanyeghị na o gosichaghị otito ya, ọ iji wee gosi adịghị ike nke mmadụ na ọnọdụ nke mmadụ n'elu ụwa. Mana ihe ọzọ dokwara anya bụ na mgbe ndị ụmụazụ ya jikọtara onwe ha ọnụ were n'aka ya nwa bụ ọrụ nke ịgbasa ozi ọma, they were on fire, they were unstoppable. Ọ ya ka mmadụ one ma one ji wee buru ya nwa bụ ozi ọma wee gaa akụkụ ụwa niile wee nagide ya nwa bụ ọrụ wee lụọ ya ọfụma. Ya nwa bụ ụka wee si n'aka fere aka wee lụọ anyị aka n'ụbọchị nke taata. Ọtụtụ ndị mmadụ enyego osialị na akaebe dị iche iche maka njem nke okwukwe. O nwere emere a na-ekwu ụbọchị anyị na-asị ka anyị chetakwa na kọmpandụ n'ụwa anyị nọ na ya were efe Chineke. Ọ bụ ndị mmadụ lụrụ ya, ọ bụ ndị nọ n'oche n'ụwa dịka anyị si wee nọdụ lụrụ ụlọ ụka anụnwa anyị nọ n'ime kịta, lụọ ya, lụọ họlụ, lụọ skuul. Mgbe a na-alụ ya, ụfọdụ akabago nka, ụfọdụ dịgo 80, 70, even 90 years. Ha ma na ha anaghị alụrụ ya onwe ha, ha na-alụ ya for posterity, ha na-alụ ya maka okwukwe, ha na-alụrụ ya Chineke. Ọ bụla mmadụ ka ha na-alụrụ. Ọ ya mere ha ji wee n'ihe ha mere. Ọ bụkwa ụdị mmụọ ahụ ka anyị na ya Chineke n'isi onwe anyị n'ofu n'ofu, ka anyị were ịrụrụ Chineke ọrụ wee na-aga n'iru. Ọ bụ ya nwere ihe ga na-agba anyị ume n'ijisi ike ime ihe dị mma nke anyị na-eme oge ncha. Onwe anyị nọnyere ụnụ. Ekwe mmetụ Chineke.
believe? Do you believe? Do you believe? Father and the Son and the Holy Spirit. The Son and the Holy Spirit. ebere nke anyị bụ ndị kwenụ gwara ka anyị were nchekwube na ntụkwasị obi ebe Chineke nọ gọsara ya mba anyị dị iche iche.
onye nwanyị gosi anyị ebere gị, nyekwe anyị nzọpụta gị biko. Onye nwanyị gosi anyị ebere gị, nyekwe anyị nzọpụta gị. Maka ndị na-agbasa ozi ọma nke Chineke na ndị na-anyawa achịcha n'ọgbakọ nzukọ nke Kristi, ka ha jupụta na mmụọ nsọ iji na-arụsi ọrụ ha ike. Anyị arịọ gị Onyenwe anyị. Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Maka ndị obodo dị iche iche ebe e nwere ọgba aghara, ọkacha obodo ndị dị na Middle East na obodo anyị bụ Naịjirịa, ka udo nke Chineke bata. Anyị arịọ gị Onyenwe anyị. Biko, Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Maka ndị ọrụ ime obodo n'ọnọdụ dị iche iche na obodo anyị, ọkacha ndị ọrụ ha bụ ilekọta mmiri, ọkụ, ndị ọrụ mmụta, ụlọ obibi na ihe dị iche iche eji eme njem, ka ha were amamihe si n'aka Chineke na-arụ ọrụ ha. Anyị arịọ gị Onyenwe anyị. Biko, Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Maka ndị otu Kristi n'ụwa niile, ka Chineke meghee anya anyị, ka anyị were hụ ịdị mma na ebube Chineke n'ihe nke o kere n'elu ụwa. Anyị Biko, Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. maka anyị niile gbakọtara n'ebe nchụaja tata, ka anyị na-enweta ebube Chineke na mmekọrịta nke Yukarịstịa dị asọ. Anyị arịọ gị dị nwe anyị. Biko, Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Maka ndị niile nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Maasị tata, ka Chineke nye ha ezumike ebe ebe. Anyị arịọ gị dị nwe. Biko, Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Biko, Onyenwe anyị, gosi nzọpụta gị. Ebele n'obi,
ka anyị kọsara Chineke mba anyị ndị ọzọ n'ofu n'ofu. Nna kasị obiọma, ọ bụ site na mmasị gị ka anyị bụ ụmụ gị ji wee zukọ n'iru gị n'ụbọchị tata n'ụlọ nsọ gị. Anyị na-arịọ ngọzi gị isi anyị n'ofu n'ofu, isi ezinụlọ anyị, idebere anyị ụzọ debere anyị azụ oge nche site na Kristi onye nwe anyị. Amen. Bịa nye ya ekele by Dorothy Perry. ekene ọnụnna mmadụ nara ekene izuru kene mmadụ nara ekene izuru kene mmadụ nara ekene onye bi n'iwe mmadụ ribekele gị izuru kene adata nara ekele omemma adata nara ekele izuru kene adata nara ekele mo onye bi n'igwe adata nara ekele izuru kene adata nara ekele omemma
ekele Igoro keme. ịmarali ahụ mere ndị na-ekele ya ịmarali ahụ mere m ndị na-aja ya mma Ịmarali ahụ mere m. ndị na-ekele ya Ịmarali ahụ mere. ndị na-aja ya mma ahụike o nyere m ya ka ndị na-ekele ya ịmarali ahụ mere m ndị na-aja ya mma Ịmarali ahụ mere m. ndị na-ekele ya Ịmarali ahụ mere. Ndị na-aja ya mma. ndị ka o nyere m ya ka ndị na-ekele ya ịmarali ya o mere ndị na-aja ya mma Ịmarali ahụ mere m. ndị na-ekele ya ịmarali ya o mere ndị na-aja ya mma ya ka o nyere m ya ka ndị na-ekele ya ịmarali ya o mere m ndị na-aja ya mma elu ụwa gidi mmadụ njọ ekwewa m anya na maka n'ime Chineke ga-akụ yaba n'ọnwụ na m ka aja anyị ga-achụbụ ihe ga-amasị Chukwu na aja ike niile ịnara anọ amen dị nwanụ nna dị ịhụnanya anyị na-ebutere gị onyinye ndị a biko si na nnwogha dị ebube nke otu nwa gị doo anyị nsọ sepụta anyị na mmerụ nke njọ ka ị were nnukwu ihe nke ebube gị ahụ wụcha anyị site na Kristi onye nwe anyị nọnyelu unu welite n'obi ọnụ ka anyị ediwenu Chineke anyị ekene o kwesịrị ezi bụrụkwa ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile o nna dị nsọ Chineke jike niile onye na-eweta ụwa site na Kristi dị nwere anyị onye gosili ebube ya n'ihu nke ndị akaebe ọ ghọtara aghọta o mere ka nnukwu ihe dị egwu si n'ahụ ya dịka nke anyị wee chawapụta ihe ndị a mere ka ndị ụmụazụ ya wee nwee ike iji obi wee die ihe ọgbaghara nke obe ka e werekwa kwupụta na ihe a egosipụtara n'ụzọ dị ịtụnanya n'ime Kristi onye bụ isi nke nzukọ ga-enwe mmezu ya n'ime nke nzukọ bụ arụ ya n'ihi nke a anyị na-eso igwe ndị mmanwa niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị Sebowa Chineke nke igwe ndị agha jupụtara n'eluigwe na ala Hozana n'elu kasị elu ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị Hozana n'elu kasị elu mmadụ isezi o kwesịrị ekwesị etinye n'ime ikere si eto gị si na Jesu Kristi nwa gị bụ dị nwe anyị na site n'ike nke mmụọ nsọ ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ na ntụrụga ndụ niile ị naghị ahapụ ịgbakọtara onwe gị ndị mmadụ ndị ga na-achụnyere gị aja zuru oke bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya anyị ebunye gị onye ndị a ose bụrụ ụwa were ume a na-ayọ ka ido ha nsọ site na mmụọ gị ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi o nyere anyị iwu ka anyị na-eme emume inye ekele nke a na anyị si mgbasa edoji anyị n'ọnwụ o were achịcha nye gị ekele na otito na nwa ya nye maazị ya sị nara m nke a rie na unu niile nke a bụ ahụ m ka a ga-eduru nye ya maka unu
etu ọkwa ka o si mee mgbe anyị chọrọ nye anyị asị ogbere iko mmanya nyekwa gị ekele na otito bunye onye maazụ ya sị kpara m nke a ṅụọ na ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi ụnụ na n'ihi mmadụ niile ka ụgbọala njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta na ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a. Oge na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, mgbe ị ga-abịa. O Chineke nna, ebe anyị na-echeta ahụhụ nke otu nwa gị ji gbapụta anyị na mbilite n'ọnwụ ya dị otito na nlọgo n'eluigwe ya, ebe anyị nakwa na-eche mgbe ọ ga-abịa ọzọ, anyị ewere obi ekele chụnyere gị aja nke dị ndụ, aja dị nsọ. Anyị arịọ gị ka ị lekwasị anya na onyinye nke nzukọ gị, wee hụ n'ime ya onye na-eji chụọ àjà nke metaga obi maka njọ. Mee ka anyị bụ ndị na-esi na ahụ na ọbara nwa gị enweta ndụ jupụta na mmụọ nsọ, wee si na ya bụrụ otu arụ na otu mmụọ na Kristi. Ka Kristi onwe ya were anyị nye gị dịka onye zuru oke mgbe niile, ka anyị wee soro Virgin Mary dị ngọzi nne nke Chukwu, Joseph dị nsọ bụ di ya, ndị apọstụl na ndị ebulebu n'ihi okwukwe, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, wee keta oke na alaeze n'igwe. Ọ bụ n'aha ya na ya gị mgbe niile ka anyị tụkwasị nchekwube. Anyị ji ume na-arịọ gị ose bụ ụwa, ka aja nke mere ka anyị na-edekwa na mma ọzọ wetara ụwa niile udo na nzọpụta. Anyị na-ayọ maka nzukọ gị nọ n'ije n'ụwa, maka mgbedịbọ gị nna anyị Pope Francis, Bishọp Adib Hose, maka ndị bishọp, ndị ụkọchukwu na ndị ofe ọta gị niile, na ndị na-ekristi ji ọbara wee gbatara gị, wee ka ha kwụsị ike n'okwukwe na n'ịhụnanya. Nara ose bụ ụwa arịrịọ ndị ezinụlọ gị ndị gbakọtara n'iru gị n'ebe a, were ebere jikọọ ụmụ gị gbasara ụwa niile, onye nwere obiọma, nabata n'ala eze gị ụmụnne anyị ndị nwụrụ anwụ na ndị niile hapụgoro ụwa nke a, ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere ilu ebe ahụ soro ha biri na-aṅụrị na eto gị ebe ebe site na Kristi dị nwere anyị, onye isi na ya enye ụwa ihe ọma niile. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Haleluya, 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 ụmụnna ka anyị were ebere na nzọpụta kụziri anyị wee gbakọ Chukwu nna ka ọchị gị bịa, ka eme uche gị n'ụwa a esi eme ya n'eluigwe. Nke ụbọchị anyị kwala anyị mmehie anyị gaa ka anyị sikwara ndị mmehie anyị, ekwela ka anyị kwe na nranye. Zọpụta anyị, anyị na-arịọ gị ose bụ ụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ngwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ ụwa dị elu mgbe niile. Njerịta ọnụ onwe unu ekele nke udo.
miserere nobis. Agnus Dei, Agnus Dei, Agnus Dei, qui tollis peccata mundi, dona nobis, dona nobis, dona nobis, dona nobis pace, pace, dum dum dum, dona nobis, dona nobis, dona nobis, dona nobis pace, pace. lee nwa atụrụ nke Chukwu na onye gbachapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke dosrọ nke ebe atọ n'ime ụlọ ọsọ nsọ okwu ka ha n'ọbara aka chekwaba anyị ruo na ndụ ebe ebe.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị nna ji ebube wee na-achị, ị chọrọ ka otuto nke nwa gị chawapụta site na nnwogha ya dị ebube. Biko anyị na-arịọ gị, mee ka olili nke eluigwe a anyị natara nwogha anyị n'oyiyi nke otu nwa gị Kristi ahụ, oge na anyị dị ndụ na-achị ebebe. Amen. Ka anyị nọrọ anị maka ịma ọkwa. Anyị nwere obere ọkwa one ka anyị kụpụkwa na ndị kwaya aka, kụpụkwa the composer na ndị kwere ekwe na nke a compose compose. Daalụnụ. Tata ka anyị na-ebido Monetize Bazaar nke anyị na-eme n'ọnwa Ọgọst. Tata bụ ụbọchị izizi ya. Anyị emekwa ya ka esi eme. A ga-ebupụtezi basket n'oge adịghị anya. A ga-emekwa ya etu esi eme ya. Ọ bụrụ efi $500, ọ ka bụ ebe ọ dị na ya, unless ma ndị na-afụ maka ihe ewenigie, maka na ọ bụrụ ihe ọ bụ kamgbe arọ na-abụ na ịtọ ka ọ bụ tata, mana ọ ka nọ na 500 ka nsi wee ghọta. Ewu $350. Ndị ọzọ niile etu o si masịzi gị nwa ma etu Chineke si wee lụrụ ha ọlụ ebube n'arọ nke a. Ọ bụ ya ka a na-ekene Chineke. Onwekwana onye ya sị na o nwere ihe Chineke mere ya, na n'iji ụkwụ na aka wee nọrọ n'ime ụlọ ụka anụnwa tata. Ọ bụrụ na ga amara uru ọ balụ ije n'ụlọ ọgwụ, ịfụkwana ndị ada afụ ụzọ, ma ndị ada ekwu okwu, ma ndị ada aga ije, ma ndị ada enwe ike iri nkwụzi nni. Ihe eji ekene Chineke erika, ada agụ ya ọnụ. Ka anyị lotekwa basket unu ga-adịkwa ya akọwala unu na zone ọbụla. Anyị nwere 3 zones: Shanahan, Hiri and Tansi zones. Enwekwara otu dị iche iche, enwere mba dị iche iche, enwere group organization dị iche iche na parish anyị. Ka anyị gbaa mbọ, ndị ukwu ọjị eji n'aka na ụnọ nọkwa ya, ukwu ụdara lezọrọ ụnọ gramma etu anwakwa, ndị ọbụla, ndị otu ọbụla, youth and young adult anyị ji n'aka na ụnọ na ya too. Anyị na-elotekwe ndị enwetabeghị akwụkwọ ukwe na-acha akwụkwọ ukwe anyị na-ajụ esie. Mrs. Mmụọ Mega Emilia Kabuya $25. Ọ fọrọ one ma one. Monday anụnwa na-abịa na echi niile 6 p.m. The Eucharistic Adoration nke ndị parish anyị na-eme, ọ ga-adịkwa echi 6 p.m. Ha na-ayọ onye ọbụla ka anyị bịa solu ha mee adoration anwa. Ndị Shanahan group agbasa ụka, unu nwere chelo ma agbasa ụka. Etu a ka ọ dịkwa ndị youth and young adult agbasa ụka, unu echelụkwa. Say it loud. Onye isi unu agwago unu agbasa ụka unu afọ na afọ, unu fụbakwuo, unu ma na eji ihe karịrị nke unu nwa, o nwere ka unu esi gbanarị ya. So agbasa ụka unu nụ ihe o kwuru, unu soro ya, onye ka okwu ji ka mma n'ọnụ onye kwuru ya.
Friday anụnwa Paul amụchie na Roselyn amụchie na ya anyị niile ka anyị bịa solu ụbọchị anwa ka a ga-akalụ Prọfesọ Fidelis amụchie bụ senior brother a Paul amụchie ụbọchị anwa ka a ga-akalị ya ụka ebe a ka Paul si ebe eri oge ọ bụ kịta ka ọ ma na nna ya anwụgo ọ na-ayọ ụbọchị anwa ka anyị ncha bịa solu belu elu kpelu nwanne ya nwoke papa ya so to say ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa ebe tupu m akpọlite onye isi baza eji m oghere anụnwa were na-akpọlite onye ọ bụ na ya ka anyị nọ n'okpuru ihe na the whole of this country. Chukwu nyere aka ọ bụrụ ọnọrọ ebe a tata mgbe anyị jere ANEC ọ bụ nyanwa ka anyị ji wee jewe ọ bụghị ya anyị anọdụ ebe anyị nọ abịa na Bishops Conference ọ bụ nyanwa ka ọ dara ibunye anyị enu ọ bụ ya ka ọ dara ibuda ya ebuda ma ikusa manụ anyị ncha nọ n'okpuru ihe so eji m oghere a afụrụ m ya ebe a were na-akpọlite ya amụrụ m oyi enwe ihe oyi ekwu ana m akpọlite Sista Joan Okereke nọ n'etiti anyị ka ọ kwụrụ ọtọ. Sista anyị apụtara ebe a n'ụwa ọ bụ nyanwa nọchitere anya anyị niile PCMR ọ bụ nyanwa bụ onye na-esote onye isi ya kamgbe ọfịs anwa ri oge nọ n'obodo a ọ bụrụ na anyị n'ebe anya mgbe e bidoro ya oge anyị nọ ọpụ in the 80 ọ bụ NAD from NAD ọ gaa to Sister Mary Paul. Mary Paul bụ onye nke anyị DDL from Mary Paul o go to Amamfo onye nke ahụ nọ ebe 2 years from Amamfo ọ bụrụ nyanwa ka ọ dị n'aka eri oge sista ihe dị ya n'ebo agwagwere gị ya n'ikusa ana m ekwu ya ebe a n'iru ụmụ nwanne gị niile ndị a bụ aka mkpagho o ya esikwa n'aka gị wee mee gịnị banyekwa n'aka ndị be anyị ji n'aka na o nwere onye ekpe ndị na-akpọdebe ka a na-amara ihe na-agara ndị be anyị ọkwa n'eziokwu maka ọlụ ọnọdụ ya bụ ma ndị Cameroon ma ndị South Africa ma ndị Senegal ọ banye Senegal n'aka ọkara anyị nwa ka ọ dị n'aka sista ọ ka ị mara ihe anyị na-ekwu ebe a etu ọnwa ka ọ dịkwa tupu m na-enye gị fon Zikora come on here. Ihe nji akpọpụta Zikora na ọgị ya bụ Ugo Ifedeba nyanwa jemere ụmụ Igbo United na Oakland ha na-agbakọ ebe anwa tata sista onye a bụ nwa gị Ifedeba bụ na-achị anyị niile ndị otu ha niile anọghị ebe anyị maala ya ihe mụnwa na-ayọ anyị niile bụ amara etu esi apụga ebe okwu na-aga ọnụ na ndị ọgbọ ha mee ka ha nọ n'ebe anwa ọ dịkwa na mma etu anwa ya bụ anyị na-akpọrọ ndị young adult anyị energy ha karịrị anyị ebe a tap some of those energies up where you are and bring them closer. Sister, go ahead. Otodri Jesu. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. Ihe m ji na-eto Chineke na-ekele Chineke wụ maka ụlọ Fada anyị Fada Jude udo dịrị gị Fada Jude jide ka iji mgbe ọbụla a na-eme ihe a na-eme akrus na-eme ANEC m hụ gị obiọma akpa m maka ama m na m hụ gị ndị otu gị ga-eso gị n'azụ amen. Asị m ka m were ohere a kelee unu niile otu unu si na-akwado chọọchị na Los Angeles
na St. Eugene na America. The Eucharistic Congress anyị nwere, aga m ebi okwu m nkenke, ewepụ ụnụ ihe agaghị aga, ụnụ wụ ndị eji aga mba. Mgbe anyị tinyere youth and young adults, kwuo na a ga-enwe scholarship from our Sunday visitor. The first group si na ha ga-abịa wụ Los Angeles, amen? And obiọma akpara m ha nọrọ ya nọchie ya ike, nwetakwa na ohere ahụ. Ama m na-enyebe m ha ego flight. Ihe mere na-enyebe m ha because after the Eucharistic Congress, my niece na-agba akwụkwọ n'Australia. The next day I jumped to Australia. From there, bịa here ka m soro unu kwuo mass, nọnyekwere m nwanne m nwaanyị na-eji ha ahụ mana ihe chọọchị na-amasị ya. Enwere ihe ọ ga-eme today, ikwu ukwe, ịlọnchi akwụkwọ ya n'ukwe. Nsi oke ka m combine na ihe niile ahụ. Number 1, ndị youth kwụsiri ike, unu shoro na unu nọ. The flower girls, ha hụtụbụ ụdị ahụ mbụ, kọrọ onwe n'aka. Dr. Kalista sị m sister atụla ụjọ, mgbe o mere ka m ga-atụ ụjọ, ya sị m sister atụla ụjọ na anyị nọ ya. Anaghị m atụ ụjọ, ọ ka m were kwalite unu. Saike budusu ịkwagolite unu, ọwụ mmasị m ị na-akwagote ndị ụmụnne m ndị ntakịrị ka ha nọrọ m n'akụkụ. Ọkwụnụ hụrụ mgbe agụrụ reading na shrine, a lot of people sị ọha ga-agụ reading, m sị mba ọwụ ebe a ka m ga-esi aghọta ofu onye ga-agụ reading. Amen. And ya agụ reading ahụ gụpụ ya ọfụma, ndị bishops na-ajụ ele nwa dị ihe ahụ, ele nwa dị ihe ahụ. I was so proud of him, how he proclaimed the word of God. And otu ahụ ka unu si eme ya here, otu unu siri kụzie ha niile. M na-ayọ ndị nne na ndị nna nọ here, ụmụaka daa mba, unu ka m ga-ejide. World Youth Day na-aga, nwa ohere, nwa ote m ga-esi tinye mmadụ aga m aghọta unu nwa ga-awụ number 1. Maka anwa m otu unu si na-eme. Biko na onye asị jide ka o ji, ya jide ka o ji. Lenu ndị ukwe, Eucharistic fire, ọ na-ara ahụ ma USCCB ma approve something, ha ga-ele ya anya gụọ ya line by line. The divine worship, go that thing. The doctrine office, go that thing. Those 2 doctors, priests, ha gụcha ya sị onye edere ihe a, ọ maka ha nye small correction. Praise the Lord for that. I were nwee anthem, a lot of people na-ajụ ele ebe ihe a shiri pụta. Ana m ekele unu niile. Biko nụ, mbịa chọọchị ụta lekwote chọọchị shiri ju, obiọma na-akpa m. Aga na WhatsApp group unu posto, obiọma na-akpa m. Biko nụ, nụnụ na obiọma na-akpa m. Ndị obiọma na-akpa m, ọkụ unu were na-eme more and more and more. Enwere ndị na-eto eto akara ga-azụpụta. Mgbe m gara Australia, before m ga m sị adị m busy, agaghị m emenwe ha chọrọ ka m bịa kwuo love and marriage. What is love and marriage? I've done a lot of workshop in love and marriage. Ha ahụ ya, ha sị sister, achọrọ m ka ị bịa kwuo okwu. Ihe m kwuru ebe ahụ, ndị mmadụ ọ maka ele copy, emailere m ha copy. Without love in marriage, ezinụlọ ga-agbasa. Onye ọbụla ekwekwele ka ezinụlọ ya gbasa. Tinyenu ya na ekpere, ana m ekpere na ekpere oge niile ka ezinụlọ anyị wudiri otu, ka nne, nna na nwa nọdụ ka ezinụlọ Jesu, Maria na nne ya dị asọ. Biko ọ gwụla ka ọha m, maka enwere other things unu ga-eme. Chukwu gọzie unu, mmaji kwụrụ mmaji. My younger ones, I love you all and I want to see you, one of you become a priest, a sister, more. I hope you are planning on that. May God bless all of you. In Jesus' name, amen. Yeah, sister, dialogue, I kopukwane yako ọzọ. Kịta ana m akpọlitezi Maazị Siwayo Nakụ.
dịrị Yesu. Oto dịrị Yesu. Taa bụ ụbọchị akara aka. Biko, dịka onye isi Ikebor siri kwu, I'm going to do a little bit housekeeping before I pop and do two. And with 6 baskets. Each one they represent every taxi zone, where Bishop Shanahan zone, where Hill zone, where in the youth, where in the grandma. Then one of the baskets with the general basket. So if you don't belong to any of those groups, you know na give your gift na general baskets. I hope every general basket there. Yes. Thank you. That's the general basket. Having said that, I'm a popular hana aurora every year. St. Paul, you fed it, Biko. Step to the podium. Talking tech, I'm a man in the house. Saben Amade Onyishendenna, come to the podium. Thank you. And also, Lutekweno, the first Lakike Burkuru. I can earn $500 for a cow, $350 for goat. Then we will see here also when any changes. I get my own over to Talking Tech. Thank you. God is good. And I can envelope Keta. I can just here 1 minute. Can charge you up. God is good. God is good all the time. Put on the envelope. And when they be ready, families have collect the envelope. Makana ya be gwa le kwere igbo isula. Unu mana nwata ahụ be ni ọsọ na ndị ahịa anatabe. Ụka akara aka iji isi ekwe ya. Ebe ọ bụla elibe oke ihe elibe oke mmadụ oke hiti isi na ahịa oke mmadụ achụbụ ya. Anyị ga-ejide ihe a bụ ihe anyị na-eme every year agbakọta ọnụ maka ihe Chineke na-emere anyị erika ọkwa na eziokwu. Unu n'anya n'aka ndị m ebe a ma ndị otu m unu n'anya n'aka na unu ga-afụ ederi ọfụma. Ọ bụrụ na ikpuru gị anya ị ga-afụ ebe basket unu nọ. Ọ bụrụ na ị mara ebe basket unu nọ ịjụwa ese. Ana ịchọọ ịjụ ese ịjụkwa ese onye ga-agwa gị eziokwu emesi gị tinye na nke ndị ọzọ. Ekelekwa m na aha bụ Chris Obieje aka Talking Worldwide. Ọkụ ya ebido ka ha bezi anyị n'aka ndị kwaya biko ụlọ chajigo m ọp ụlọ chajizie anyị n'azụ ebe eni famili ọbụla otu ọbụla ndị chọrọ ịbata ụda efi dị n'azụ ọgbụli efi ọ dị n'azụ nke ewu dịkwa n'azụ anwa ụlọ chọzikwa nke ọkụkọ anyị ama ka anyị si wee medi announcement ndewonu ihe mmadụ akpụghị mere bụ ndị dị nkwadebe ka anyị bịa n'ala ozugbo anyị ebidogo ihe mmadụ apụghị mere m ọnwa hụrụ n'obe ụtarị apịarị ya n'obe o meworo nya ihe mmadụ apụghị mere m ihe mmadụ apụghị mere m ezinụlọ ụmụnna kwe ọ bụ ha na-abịa kịta ezinụlọ ụmụnna kwe family ụmụnna kwe ezinụlọ ụmụnna kwe na ndị aka dị ịntanetị anyị ezinụlọ Emma Arinze ọ bụ ha na-abịa ha na-eso ụmụnna kwe
tụbara ya mma. Ndị ọzọ, ndị ọzọ, ndị ọzọ. Ndị ọzọ. Unu tụbara ya mma. Ndị ọzọ. Ụmụntakwa family. Ndị ọzọ. Unu tụbara ya mma mma Ụmụnna ọ bụ ha gara ezinụlọ Arinze bụ ha na-eso ya n'azụ. Ịma Arinze ya. O nwere onye ọzọ? Arinze family. O nwere onye ọzọ? O nwere onye ọzọ? Ọ bụ sọsọ ezinụlọ Arinze. Bụ ha Arinze family. O nwere ndị ọzọ? Ndị ọzọ? O nwere ndị ọzọ? Ọma onye O nwere ndị ọzọ? onye ọma onye ọma eze Jizọs. O nwere ndị ọzọ? Onye ọma onye ọma Daalụ na Arinze family. Daalụ. onye ọma Unu edego ya nụnụ. onye ọma onye ọma O nwere onye ọzọ? Ezinụlọ ọzọ? E nwere ezinụlọ ọzọ? onye ọma Anyị akwụgo? onye ọma eze Jizọs. Ezinụlọ Damien. Onye ọma onye ọma onye ọma Ezinụlọ onye ọma onye ọma Damian onye ọma ọ bụ ha na bum bum bum. Anụm family. Ndị ọzọ? Onye ọma. onye kere ụwa bụ onye ọma onye ọma bụ ndị na-abụ onye ọma onye ọma Ya na Ugeze. onye na-abụ azụ bụ onye ọma Ya na Ugeze. Ezinụlọ bum bum. nwanne gosi onye bụ onye ọma Ezinụlọ bum bum. Ọ bụ ha na-abịa azụ bụ ịta. onye ọma O nwere ndị ọzọ? onye ọma bụ Chineke bụ onye ọma Ọ dịkwa ka o nwere onye ọzọ? onye ọma onye ọma onye ọma O nwere onye ọzọ? Ọ dị ka ọ sị ezinụlọ ịtọ. onye O nwere onye ọzọ? eze Jizọs. E nwere onye ọzọ? onye ọma Hello? eze Jizọs. Jizọs bụ onye ọma o Chineke bụ onye ọma onye ọma na onye bụ onye ọma onye ọma nwanne gosi onye bụ onye ọma onye na-abịa ọzọ bụ onye ọma onye ọma Chineke bụ onye ọma onye ọma Ndị be anyị unu afụgo otu a ka esi bido ihe a sị na 1000 kilometers na a na-eji ịtụpụ ofu okwu wee na-ama unu n'anya anyị na-ebido nke izizi anyị na-eme na adịbụ otu anụnwa mana unu afụgo ka o si wee dị ihe anyị ga-emezi bụ na Sonny Okoso si zigara ha ozi ka anyị je gwa ha na chi anyị ka ma ọ bụ eziokwu anyị pụzi ya ka anyị gwazie ndị nọ mba dị iche iche ka anyị gwazie ụmụ nwanne anyị na anyị ebidogokwa akara ugwu anwa nke anyị ji wee na-ekele Chukwu n'arọ ọbụla Thanksgiving anyị na-aga eme bụ baza anyị ebidoghị n'izu ụka na-abịa abịa chebiri na aka gọziala ndị mmadụ maka ụlọ ụka anyị ga-eju ka anyị kụpụrụ Chineke aka bụ onye na-eme ihe niile o wee dị mma birikwa na ndị ọma ndị ewonu Ha na-abịa na line ha na-eme. ka ọ dịzịa nọ o were napụrụ m olu na microphone mana nsogbu adịrọ olu nka dị ya. Thank you Talking Tech. Daalụ. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ, first time worshipers. Anyị nwekwara n'azụ abụọ n'azụ on my okay both sides. Anyị na-ekene unu, you are welcome to worship with us.
Please, anytime you are around, you are welcome back to worship with us here. Daalụnụ. Anyị na-ekene unu. Anyị na-ekenekwa ndị niile anyị niile na-enye aka n'ụzọ dị iche iche. Ndị niile bịara ụka tata anyị na-ekene unu mana onye na-apụ iwere jaket gị tinye n'arụ maka na oyi na-atụrị nne ma apụọ n'ilo. Anyị wee were ohere a wee na-ekenekwa ụkọchukwu anyị Fada Umeobi ka anyị kụpụrụ ya aka. Daalụnụ. Daalụ na anyị na-ekenekwa mmadụ niile ka ntị ọnụ wee kenekwu anyị ncha kene Sista Joanna n'etiti anyị n'ụbọchị tata ka anyị kụpụrụ ya aka ọzọ. Sista nnọọ na parish anyị na-ezi ngọzi nke Chineke na nchekwaba ya n'isi anyị nche oge niile site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu ka Chukwu ji ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ ka anyị naba n'udo na misa agwụsịgo.